Tata bụ ụbọchị afọ. Ana m asị ka tata bụ ụbọchị afọ mara anyị mma. Anyị si mmiri atakwana azụ ahụ. Ọfọ ndụ ka anyị na-agụ, ọfọ udo, ọfọ aga n'iru, ihe akụakụ ihe nwenwe, ọfọ ọmụmụ na ọzụzụ, ọmụ nwoke ọmụ nwaanyị. Anyị mụchaa, anyị zụọ ụmụ azụ anyị. Wee na-asị ewebelu ugobelu si ike si bi ebekwa na agụkwa ya. Ọ sị na ya yakwara ya etoro. Onye si n'isi anyị ga-awa aja, ọ ga-eji si ya wezere aja. Wee sị na ọ ya adịla anyị mma tata ụbọchị afọ. Dịla anyị mma na Afọ, dịla anyị mma na Eke, dịla anyị mma n'Orie. Afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Igbo ndị ọma njem ọ na-ekenekwa m unu. Aha m bụ Nwaada Baroma ụzọ mmiri. Abụ m dibịa Igbo, bụrụkwa onye isi nchụaja na Baroma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Akara ị ga-eji enweta anyị na WhatsApp ma ọ bụrụ na ị chọrọ izitere anyị ozi bụ 070-373-11163. Isiokwu m ji wee bịa tata bụ ihe gbasara ose na abụ. Ose na abụ. Onye nwa ka anyị ji wee bịa tata sị ka anyị neba anya n'ihe gbasara isiokwu a bụ ose na abụ. Ọtụtụ amara ihe bụ ose na abụ, mana ọtụtụ mara ihe bụ ose na abụ. Ose na abụ nwere nke na-esi na chi, enwere nke mmụọ na-enye, wee nwee nke a na-anata anata, that is the artificial one. Ose na abụ bụ ikikere mmadụ ịfụ ụzọ, ikikere ịfụ ụzọ. Ose na abụ bụ ikikere ịfụ ụzọ, ikikere ibu amụma. Mmadụ bịabeghị mara ihe onye ahụ ji wee bịa, wee gwa ya ihe melu gbenwa. Onye ka a na-akpọ ose na abụ. Enwere the natural one, wee nwee the artificial one. Artificial ose na abụ bụ the type of ose na abụ mmadụ na-eje anata somewhere. Type of ose na abụ mmadụ na-eje anata somewhere. But the natural one, natural ose na abụ bụ the input one. Now I want us to understand that na enwere mmụọ dị in charge of ose na abụ, each and every one of us. Enwere mmụọ anyị na-asobi ụwa dị in charge of ose na abụ, each and every one of us. So, and enwekwana ọtụtụ ihe ị nwere ike ime, ọtụtụ ndụ ị nwere ike ị na-ebi, ose na abụ gị ewee mechie, ose na abụ gị ekpuchiwe ekpuchi. Ọnya kpatara na ọtụtụ mgbe you see, mgbe anyị dị young, a na-asị na mgbe anyị dị obere na onye a na-afụkwa ụzọ, na onye akwa okwu ome, onye ala ọla ome. But all of a sudden the gift starts fading away. Now the best thing ị ga-eme for yourself abụrụ ijeje rie ose na abụ. The best thing ị ga-eme for yourself is trying to find out ebe ahụ nọ wee meghe ihe kpatara iji wee bido lose that gift. Ọ bụrụ na ịchọpụta ihe kpatara iji wee bido lose that gift, you carry out the proper thing ị kwesịrị ime banyere ya. Then ị chọwa mmụọ na-enye gị ose na abụ. Mmụọ na-enye mmadụ ose na abụ na-esikarị na onye ụwa. Mgbe ụfọdụ ọ na-abụkarị alụsị nọrọ mmadụ ụwa, ayasị gị chi onye anwa. Onye anwa bụ ebe ose na abụ mmadụ si apụtakarị, the natural one. Ị chọba mmụọ ahụ dị otu ahụ, chọbara ya aja. Ọ bụrụ na o nwere ihe imelụ, ha wee na-azụ ebe ị nọ, ije emezi ihe ahụ imere, wee chụbalụ ha aja ka nwee ike wee bịakwa gị nso, ka ose na abụ gị wee mee ike gịnị, wepụtaba ife. Mgbede ọma, ezike, mgbede ọma, afọ mara gị mma, ndewo. So artificial ose na abụ bụ nke mmadụ na-eje eri. Artificial ose na abụ nwere ọtụtụ ihe o nwere ike ime gịnị, ibutara gị dịka mmadụ. Ọtụtụ mgbe imirikiti n'ime anyị bido ọrụ, asị anyị bịa ka anyị jee mee ose na abụ.
ị ga-afụ ndị dibịa ibe gị wee ga-asọjestiri gị ose na abụ. Dibịa na o nwere ebe ịma ọ maka akanye gị ose na abụ ma ọ ka irie ya erie. Ose na abụ, artificial ose na abụ. Good evening Alexander, ndewo, kata tabafumara gị mma. Ọtụtụ mgbe ịfụ sọm ndị eze nwoke ma ndị eze nwaanyị ha bido sie ọrụ, mgbe ahụ ha bidoro dịka ha wuru wuo all of a sudden onye ahụ ebido yaba arụ, na arụ ya, ma ọkwanụ that person ọrụ ada agaziri ya because of ose na abụ oriri. O nwere ike gị rie ya ịmara ihe eji prepare ya, onye wa ọkụ ịmara ihe eji prepare ya ka ọ lụwakwa ọrụ. Anọkwa na onye ahụ rụrụ gị aka ị na-eji ịchọ ma ose tie. Ose na abụ, artificial ose na abụ bụ ihe so n'ihe na-eme ndị eze nwaanyị ụfọdụ, onye anọkata menstruation ya ka ọtụọ. Artificial ose na abụ because ihe iriri eri n'ọnụ, o nidigo ka elekwa ya ebe esi wee nye gị ya, mana o nwere ike ịmarọ maọbụ na onye nyere gị ya agwaghị gị. Artificial ose na abụ nwere ike ime gị ibido yaba ya afọ ekube gị ma nwoke ma nwaanyị. One of the worst artificial ose na abụ bụ ayasị o nwere ụdị amoosu dibịa ya eri. Ịma na o nwere dibịa ya sị gị na onye a riri amoosu. Anụ nke bụ eziokwu ịwọchiwa ndị dibịa riri amoosu, ha na-adị njọ. Ndị dibịa riri amoosu na-adị njọ because na ọgwụ ọbụla enyere mmadụ maka amoosu, that is a kind of iri amoosu, ka ị bụrụ amoosu, ka ị bụ oke udenye na-amafu ozu afọ. I want to tell you na o nwere some dangerous animal eji wee prepare ọgwụ a. That is the reason why na dibịa ha ya nọrọ n'iru gị wee prepare sia ya, nwere ka ọ nọ n'ime mesie ya, ibi onye gị asị gị rie ya. Ihe ọbụla ị na-eri ya on trust, ị mara ihe eji wee nụọ ya. Ọgwụ ọbụla, o nwere ife a na-akpọ ite amoosu na saịdị anya, onye nwabụ ihe na-ewu ebe nsipụta nwee ha na-akpọ ite amoosu. Ịwọcha ifu na most people na-eme onwe ha engage bụzi ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa because ọgwụ bịa akazi ike n'ebe ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa nọ. So ite amoosu ahụ enwere nke red ya, enwere nke white, enwere nke black. Nke white ya ka ndị dibịa ụfọdụ si na ha na-eme ezigbo ihe, na-eji ezigbo ozi. That is ihe a higher level of ose na abụ ka m na-agwa gị ha. Ọha ka ha ji ezi ozi. Ọnya na-eme mgbe ụfọdụ ịbịa na be dibịa, nwa dibịa ụfọdụ ịnọrọ na geeti ọkpọọ gị afa, ịbata ọkpọ afa gị gwa gị ebe isi, ị na-asị ihe na onye afa. Ihe a wụ ite amoosu na-arụrụ ya ọrụ ahụ because dibịa ahụ erigo amoosu, ọ na-afụzi far beyond. Ite amoosu ya nwere nke red, enwere nke black. Red and black ya ka eji akọsụrụ mmadụ problem. N'isi mgbe ụfọdụ stroke na all this poison na-esendịrị mmadụ na mmụọ, asị na ya spiritual arrow esendịrị, mgbe ụfọdụ nọ ite amoosu ka eji arụ ya. And ihe eji elekwa ite amoosu na ị chọrọ iburu ihe ya na-eburu ya bụ bat, ụsụ, ma igolom, ma ọkwanụ pussycat. Ihe a ka eji eme gịnị? Elekwanya bụ ọgwụ. Onwe ike na-alụ ọrụ ọ na-alụ. Then the consequences of mmadụ ime this type of ose na abụ, which is ibute ite amoosu ma mmadụ iri amoosu, because of your generation unborn. Enwere ike gị nwa na onwe gị onye mere ya, imesia ya, weli ya ike, weli ya bụrụ odogwu, weli emesi ife ị chọrọ ime, nwetasị ife niile ị chọrọ inweta n'ụwa, weli ya wee zọkọsị ana niile ị chọrọ ịzọ, weli ya wee nwetasị ife ọma niile ị chọrọ inweta. Mana enwere ike ịnaba, o nwere nwa gị ma maka ya. Abịazie those animal amoosu, mmụọ amoosu ji apụ, ị na-sacrifice to that ite amoosu ahụ. Ọ bịazi ọtụ ọnụọ nọrọ n'aja ana na hurt your children, na hurt your descendants, na hurt even ma ndị a na-amụbere amụ. Ọnya bụ ihe ọ na-adịghị mma ibido ọrụ dibịa maọbụ na ịbụ onye amụma pastọ,
maọbụ na ịbụ nke a ijebe ije rie amosu maọbụ ijebe ije na ị na-eri ose na abụ, o nwekwara after effect, o nwere repercussion. Onye na-eduje gị ebe ọ na-eduje gị, ọ na-edujekwa gị, ọ kọrọ gị the consequences of ebe ahụ ọ na-eduje gị, so that ka ihe bụ ime gịnị hapụ ịmabana n'ọnya. Ose na abụ abụrụ ezigbo ihe, ose na abụ abụrụ ezigbo ihe, mana ịma na asị na ka nwata na-eto ka ọ na-amata ihe. Osikwa nta dịba mma na o bidoro gboo. Ndewo, mgbede ọma, Nkechi Okonkwo, ekelekwa m gị. Ose na abụ, artificial ose na abụ abụrụ ezigbo ihe, na onye ọbụla bịara ụwa nwere mmụọ nyeri ose na abụ ya. Ọ bụ na ịbụ onye ọlụ, na ịbụ onye ọlụ, ị na-alụ dibịa maọbụ dibịa nwoke, dibịa nwaanyị, eze nwoke, eze nwaanyị, ma ọ na ị na-alụ pastọ, chọba alụsị ahụ onye ụwa gị si pụta ụwa. Chọba kene alụsị ahụ onye ụwa gị si pụta ụwa. Ọ bụrụ na ị chọta alụsị ahụ, ihe a ka ndị be anyị na-akpọ ya egbu iyi. Daiza ya sị mmụọ so onye nọrọ gị ụwa. Ọnya ka ndị ụfọdụ na-akpọ chi mmadụ. So alụsị ahụ, chọba alụsị ahụ na-esonye nọrọ gị ụwa. Ọ bụrụ na ị chọta alụsị ahụ na-esonye nọrọ gị ụwa, jee meere ya sadaka. Mee ka ịshọ na ị nọkwa imerụ mmụọ ahụ sadaka. Ime ka ịshọ na e nwere ebe idobere mmụọ ahụ ọnọdụ ebe ị na-arụ ọrụ. Ose na abụ gị gbagotebe. The natural ose na abụ can never fail you, mana artificial ose na abụ nwere ike ifail gị. Natural ose na abụ ị nwere ike ị n'obodo oyibo without ejiri anything, ijiri anything, onwero nke iriri eri n'ọnụ, onwero nke ibu n'afọ. Mana natural ose na abụ gị bilite izigbo ozi. Mana artificial ose na abụ nwere ike emebigo gị n'arụ, adamejizi ihe n'arụ gị without knowing. A sị gị na ije na ọ bụ dịka nọọ ihe ndị mmadụ na-emepe ọnụ ekwu. Ifo that a lot of our ndị eze nwaanyị, ose na abụọ mechiri their menstruation, block a period ha ka nkụ. Yet ha ga na-ata afụfụ without knowing nọọ ihe ha riri eri n'ọnụ. Ihe na-eme gịnị? A blọkụ ahụ nwaanyị ha. So mgbe ụfọdụ ọbịa ome ndị ụfọdụ ha enwe pot belly, ọbịa oke oge eko n'afọ, oke oge nwa bụ nwoke n'afọ, ka oge nwa bụ nwaanyị n'afọ, ịma nghọta na something is going on with you until this is so severe. Ose na abụ abụrụ ihe mmadụ na-eri, na mmadụ akpọna gị jee nye gị ose na abụ. Ekenekwa m unu. Echefukana izita m ozi na WhatsApp nọmba m na 07037311663 ma ọ bụ na ịchọ ka agbalụ gafe ma ọ bụ ọrụ ọrụ. Ndewo.